Ụmụ Igbo, eji m aha Chineke wee na-ayị unu wee si unu dododo ifuru mmadụ abụọ ị na-afụ in this my screen. Onye a ị na-afụ here and onye nke a na-akpọ Okwuruọra, this popular comedian, and onye nke a, this guy, the too popular. Unu chema this guy, these two guys, can you please make this video luo mmadụ abụọ nwante? There are many of them, ọkachacha ndị nke comedians a, even J Park okwu anya ọnụ sokwa. Ndị a niile na-ekwu all the time fasị na-agwa ngị bụ onye Igbo si ngị bụ onye Igbo ga-achụba ego in their content. In any day fa na-eme ndị Igbo address, every day fasị ngị bụ onye Igbo ga-achụba ego. Ọkachacha all these our online billionaires, ndị ji 1 billion naira eme burial, ndị ji 1 billion naira buru ya n'aka na-efe ndị mmadụ, ndị na-azụ champagne wine of 1 billion naira, ndị na-alụ ụlọ ebe fabi with 10 billion naira. This man gazie ga-rekọdụcha ndị a niile a fa na-amalọ ebe fasi kpata ego. Ndị a niile a na-enwero company, no factory, no shop. Onwere ife ndị ama these people melo wee nwee ego ndị a niile famalo fagamecha the video fasting gị bụ onye Igbo ga-achụba ego. Do you know that na since this slogan apụtara na n'Igbo ka ife na wee mebie, ka nkịtị nke na ọkụpụ nkịtị nke ka pọmpụ nọ gbawa mmiri wee na-ewu. Kemgbe anwa ka ife ọjọọ karịrị. Papa asị nwa gị ga-achụba ego, mama asị nwa ga-achụba ego, onye ọbụla gazi etinye aka n'ife ọbụla. Gbuo nne, gbuo nna, gbuo oyi nwaanyị, gbuo nwa amụrụ ọfụọ, kidnap ụmụazị a na-ele ka wee nwee ego. Oke ite akarịzie ndị dibịa ma ndị ma dibịa ma ndị amalụ dibịa, ndị pastọ, everybody ejupụta na Facebook a na-ahọzụrụ bizinesi. Ọkwa isi m ga-achụba ego ka m ga-achụbazie n'ego at all cost. Ga-achụba ego emebiga n'Igbo, ga-achụba ego afọtọrịga n'Igbo, ga-achụba ego atọnụga n'Igbo upside down. All this multi billionaires na-afụ ewurogo so many ndị Igbo 20, 30, 40 ndị Igbo youth as a collateral to ndị ọcha. Ebunye ya afịa, obula afịa narie, welezi onye Igbo nwanne ya as a collateral. Ndị ọcha ewele mma wele egbe sụtọsi onye Igbo, kwụọ ya ka na akwụ ọka, sue ka na-esi ose. Many of these billionaires in Africa today agbaghị ha mere ndị Igbo asị nnụnụ ndị agboro. Agbaghị so many souls na-ebe akwa for vengeance in Libya, Indonesia, India, Malaysia, Australia, many countries. Ibe akwa but ifulufa kafa na-eli ego, iche iju ebe ka ego fasi, ịchọrọ iju what is your source of income. If ị na-agwa m bụ m ga-achụba ego, tomorrow use your daughter, your son, your mother, your wife melo ọgwụ ego, ebe akwa bọtọ gị nwa sị m ga-achụba ego. Ụmụ Igbo, can we please stop this slogan? Can we please warn all these our comedians, content creators now warn if all the time? Can you warn them to stop it? Can you please warn on there? Fakwụsị dị na-aga bendi billionaires India na video fa na-post na social media ka iwe na-afụ ya ka ọbara mgbali elu wee na-egbu gị, ka iwe na-afụ ya ka ị na-regret onwe gị, ka isi na chi nke gị dị iche, na chi gị kpọrọ gị asị, na chi gị afụ gị n'anya. In some cases ị na-ajụ nne gị na nna gị why, mama why, papa why, na-enyere m aka. Many of our people na-azụ afịa n'Ọnịcha na Lagos, many of them na agwụzi ọgwụ karịrị ọgwụ. Onye settle with 500,000 1 year, ọ na-agba moto convoy, ọ na-alụ ụlọ 6 at the same time. Nge nwa anụ nozi abroad for 10 years, 15 years nge nwa anụ a na-respect and ị na-send 1,000 na support ụmụnne gị the little way you can. Suddenly onye na-settle 1 year ago, ọ na-alụ nọ 6 at the same time. Ifuzie ya ibezie akwa. Ụwa ma ọ dị iche, ndị nka nwa na-agba mbọ genuinely in the main market Ọnịcha adịzie jealous
Because if a human being, every human being, they naturally jealous. He gave feel a slight of jealousy in Kijibramado, all because of this slogan. Gachubego. Please let this video go viral. Anya mmiri na agbam n'anya with ọnọdụ ndị Igbo today. Ọ bụrụ na ife m kwuru here dị gị mma, ọ bụrụ that na ọnọdụ ndị Igbo adọrọ gị mma n'alụ, nwanne tụsị ife onyonyo a ka ọ ga viral. Udo dịrị ụmụ Igbo, agazienụ.